Just round. Almost an agenda. No. Just. Thank you. Nabatam. Please, we have so many people on the line. Please. Thank you. Adonye Mulenugo. Onye shogene. Ketede. Onye shogene. Onye wune. Onye na-eme ọkanga. Oruodo omume. Aga na akwelu mugwi na akwelu ndị ọzọ. Na akwelu mugwi na akwelu ndị ọzọ. Bianenu. Please. This way. Ọ bụrụ na onye ọbụla n'anya Igbo taa abata n'ọgbọ. Onye n'Igbo taa. Ọkaga nwoke. Ọ bata n'ọgbọ. Biko na-emuvu ndị ahụ ekpere. Na-emuvu ndị ahụ obele. Now one around. Ọkaga. Oganada. Naga. Onye nwe ọnọdụ. Onye mmemme. Onye ọbụbụrụ ọrụte n'ihe ọkaga na-adị. Biko. Ndị ogene. Mere na ọkaga. N'elu kanopi ndị ogene ebe a. Achọrọ m ka unu nọrọ n'isi ebe a. N'ebe a tinyere unu kanopi. So that unu nọrọ unu ga na-eje na-abata. Bịa na ebe a. Yes.
Don't worry, don't worry. Because ndị ogene karịrị too much. Ndị ogene dị too much. Canopy ama abatacha mmadụ ncha niile. Thank you. Biko, thank you. Ọnụ mana anyị emeberi ekpele ka anyị gba omenanị. Anyị etulete onye ọbụla chọsi ebe ọ ga-anọla anyị. Onye ọbụla nọrọzie anyị. Chee ebe ị ga-anọla anyị, please. Onye ọbụla chee ebe ị ga-anọla anyị ka anyị kwanyere ugwu. Ka anyị mee nye ka esi eme.